ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ mana o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọnụ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ijere ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ijere ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempo ọ ya adị maka na eziokwu akwa chacha ndị ụka dịka anyị fọdambaki ndị oche ya fọdambaki fọdasi gara aga ọrụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ baịbụl bịa akwụkwọ akụkọ ọchịfa obodo ụka ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite abụ m onye isi nchụaja ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ why you should have altar that speaks for you part 2. I think sometime last year anyị tiri ihe gbasara part 1 ya mana ọ bụrụ na ị gee ntị taa ị ga-amụta something that will change your life for good. Mana bifo anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa Febụwarị. Anyị kwukwara na aja a na-achụ na ị nwere ike isonye na ya ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum n'ihi na ebe ọbụla anyanwụ ruru ebe ọbụla ikuku ruru ebe a ka ike chukwu distance abụrụ ịbara ya n'ọrụ mmụọ anyị na-arụ na tempụl maọbụ na aja anyị na-achụ maka na ihe niile bụ n'ike chukwu ka ọ na-eme. Anyị kwuo na aja bụ aja mbụ n'elu aja ibute ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu aja ama aja anyị malitere ịchụ ihe karịgoro 2 years now. Ọ nwekwara ndị na-esonyere anyị na anya bụ aja since ahụ ebidoro wee robechi. Yes, as we speak o nwere ndị bụ 2024 as a whole ka ha wee dị sure na ha eme isoro even a single month ka anyị si asụnya bụ aja n'isi ụtụtụ ejego orim ji okwu bi okwu gụọ ọfọ chụọ aja n'isi ndị sonyere anyị nke ọnwa. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya prayer request eme n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị throughout the month. Ụbọchị anyị ga-achịkọta ya anyị ga-eje na mmiri jee chọrọ ndị mmiri aja mee saraka gbagọtazie na temple chụọ aja to entities of powers then gazie n'ebe nchụaja gbuo eburu wee mee saraka. I can assure you na iked what you don't know is only a mystery to you but not to all. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Ọ dị very important na ị ga-enwerịrị an altar that speaks for you. Before anyị gaba n'iru ọ bụrụkwa n'ihi na-esonyere m
ma ọ bụ na ị chọrọ isonye na aja nke ọnwa na-abịa na ị chọrọ isonyere m na ya, ihe ị ga-eme bụ ịchaachị m na WhatsApp 013 8243 871 013 8243 871 ma ọ bụ 0805 7837 672 0805 7837 672. Ị na-esonye na aja ị ga-amụta ihe dị iche iche ma ọ bụ na nwere ajụjụ ị nwere. Nke ọzọ bifo anyị gaba n'iru bụ ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, ị na-ekiri nkụzi ị na-anụ, ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ isi anya mmadụ ma ọ bụ ka ịnụkwa nkụzi ndị ọzọ anyị na-akụzi ụbọchị ọbụla n'Eziokwu TV, jee na ma YouTube chanel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite ka ịwọchị ya. Yes, ọ bụkwa na ị nwere Nollywood movie watch na chanel abụ Eziokwu TV chọrọ ụbọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions na YouTube ịwọchị ya ma ọ bụ na Eziokwu Great Movies na YouTube watch ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies na YouTube na watch ya. Then ka anyị gawazie n'ihu na nkụzi anyị dị maka ya wee bịa n'ụbọchị taa. Gịnị ka m na-ekwu maka ya? Akụwara m sị na you must have an altar that speaks for you. Maka na ebe nchụaja ọbụla bụ ebe nchụaja ọbụla bụ an altar. Mgbe kwuo na-enwere obere altar nwekwazi bigger altar, mana ebe ọbụla a nọ chụọ aja chụọrụ mmụọ aja bụ an altar. Ọnụ ụdị altar dị etu a ka Abraham debe wee chọọ ka o were nwa ya Isaac wee chụọ aja, wee sị mba, ya debe ya bụ aja, ya debe nwa ya, ihe merụkwana nwa ya arụ, ya were ebulu wee chụọrụ Chukwu aja. Ị na-ege ntị? So ihe ọ pụtara bụ na Chukwu okike nke pụrụ ime ihe niile na-atụ anya aja. Yes, maka na ọ bụrụ na ekene karịa ekene ọ bụrụ demedeme. Now ihe o ji dị mkpa bụ igosi gị na Chukwu na-atụ anya na mmadụ ekere o kere ekene ya. Maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adịghị agwụta ọzọ. Onye abadakwara ka mmadụ ga-atụ maka gị gbawa onye bụ Kristian akwụkwọ otu Baịbụl gị. O nwere ebe a sịrị na o nwere Jizọs gwọrọ mmadụ 10, ewee sị na ofu onye chigata wee bịa kene ya. O wee na-ajụ ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọ ka ebe mmadụ 10 anyị ndị ọzọ nwere ihe na-aghọta. Ihe ị ga-aghọta ebe a bụ na mmụọ na-atụ anya ekele. Ime enyi nwekwa otu uru Baịbụl ka nsị n'ihe ịma wee maalụ ga-atụ. Yes, maka na mgbe eji ihe ịmara wee maalụ ga-atụ maka mma ya etu anyị ma ghọta ya, ọ gara adọ ya fụkwa na ntị gị. Na ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa. Anyị kwuru na world religion over ọbụna nwere altar. Bido n'okpukpe ụwa na mmadụ ma na-achụ Chukwu aja in gratitude maka ihe ọma Chukwu mere, to show appreciation. Bido na agba ochie ka bido na ancient book enweghị ọtụtụ ebe a chụrụ aja dị iche iche. Yes, ebe ọbụla a chụrụ aja, ụfọdụ aja nsure ọkụ, ụfọdụ aja mbuli elu, ụfọdụ aja ọbụla, ma aja epụta ihe, ma aja ogologo ihe dị na-agba aja, enwere ụdị aja dị iche iche, ma aja mgbaghara mmehie. Yes, as long as he offered sacrifice in gratitude or in restitution, Jacob. And then when another the permanent place anchored the light, dịka altar. Mmụọ anụrụ ga-ebe anwa establish mmụọ ndị ga-agba ụkọ. Ebe a ka esi wee nwee the word priest, onye nchụaja. Na ga-enwerịrị the mediator, somebody ga-anọ wee perform that particular solemn act of intermediary. Ebe a ka onye nchụaja, the word onye nchụaja si pụta. A ga-enwerịrị onye dị between the two parties in agreement. Ihe m na-achọ ka nkọwalụ gị bụ na onye ọbụla bụ onye Igbo na-akọwalụ gị na ịchụ aja adịrọ necessary. Why ndị mmadụ ji echigata back to the root? Ịma na onye a ghọtara how things work. O nwere agbụrụ niile ma ọ bụ okpukpere ọbụla nọ n'elu ụwa enwere an altar. Go to me anywhere. The world religion all over. Now,
they will alter that space. Can be done from the Asians. Man, unfortunately, more now what population of about above a little bit above 6 billion world population. But I can tell you, now China and India. Now China is 1 point something billion, and India is 1 point something billion. Meaning that China and India is approximately half of mankind. Now, if you go to the Asians, if we add up the Asians, the man have a great number. And the Chinese and China and the Indians, their religion is very simple. Their religion, I took my time in the year 2003 to study their religion when I was in India. Yes, I was in India in the year 2003. Now, here now, my studying their language and their religion. During that time, I do speak Hindi. I speak Hindi. But since that I'm today's back, so it's just because most of them. But I can tell you that in talk about what are their religion. But in matter to Uncle buy or the nanny buy it. Happen. Na-enwere Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ndị Igbo kpọrọ Chukwu okike pụrụ ime ihe niile. Ha wakpọrọ nke ha Bagwam bụ the Almighty God, the unmovable mover, the creator of the whole universe. However, ha kwenyekwaziri na-enwere ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mgbada ozi. Ndị ahụ ndị na-agba ụkọ n'etiti Chukwu okike a na mmadụ. Ha kpọrọ ha dị iche iche. You nwere ike ịfụ some of the pictures. Ị ga-ara afụgasị n'ebe a na-ele spiritual items. Like nke nwere ike ịfụ onwe aka six, three-sided, and so many other pictures. But yet na-achịkọwala gị na ife ha picture ha na-epent dị abụla na-enwere the gods of their land. Those that they are gods of their land nwere nke na-afụ maka amamihe, nwee nke na-afụ maka inye, nwee nke na-afụ maka inye material things. Etu a ka ọ dị. Etu a esi nwoke ya n'ala Igbo. Anyị nwere Amadioha, anyị nwere Udo, anyị nwere Ogbu Amadogo na Ogbu nne nwanyị na-afụ maka ọmụmụ. Anyị nwekwara akwado ọmụmụ na-afụ maka ọmụmụ and fertility, multiplication. Then anyị nwere Olas. So etu anyị si bịa kwadaba anyị wee nwee masculine and feminized among the gods and the entities of powers. Etu a ka si nwekwa their own. So ha kwenyere na ndị a bụ ndị anjelu nke Chukwu na-enyere na-asa Chukwu, mana in their work they interact with man. So I akpọrọ ha n'ọnụ Igbo ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Now, if we have to build their altar, and ha kwenyere na enwere small altar, that is family-based altars, then where central altar and entities of powers. You know that? But I name small altars in various homes, like in Asia. Ezeana to their families. In fact, Ezeana shop. In fact, only India ema be in Nigeria. Gen office here, more Ezeana shop here. You have to make a small altar. They don't joke with it. Yes, that tuama I want the can leak Mary. See, I then our various room. And I remember that time. I have an altar built with a grotto of Our Lady of Fatima. Then, so the two are looking for some good Church Catholic homes. You have to make some altars. The two of has to make altars. The two are can be done upon that practice Hinduism, the Hindu. She sets up their altar from ranges from their home to their offices and shops. Then we're using to their community altars, including their temples. To interest you to know,
I have participated in one of their festival in the temple. Yes. So that time I was still a Christian then, but I was like a researcher. So I went there to investigate and understand more about their religion. But I'm about them more na more no nya ke di eme can versatile and experience so many things. So I attended their festival then. That was in the year 2003. So great Nekumakia. Then I take one again. However, halfway and then this the gods, the entities of powers. Bundi de nyaka buda yo hawe megin bugarachu. Etu awan de candidates. Si pojekwa na saints and the na and the entities of powers. Si pojekwa yo bugarachu. Ore na ota. Itu according to other world religion. Are you talking about the Japanese, the Shintoists, and the rest of them, and the Chinese? Practice Shintoism, the same thing, and the Koreans. So then, earthly governance is actually the prototype of what is happening in the spiritual realm. And was Mr. President, the Jagaba, on the national. Now, it was the other cadres of government, ranging from the ministers, the federal ministers, the House, the legislators, down to governors, commissioners, to local governments and councillors. Here are the cadres of powers. And then there are with the federal government commission. That is, they perform their duty. The power they derive from the Constitution of Federal Republic. So, if a road safety person arrests you on a mega arrest based on 1999 Constitution and the Constitution age of organization, so he has the right to charge you to court if need be. So if you no after the Federal Republic of Nigeria, entities of power, those altars, they are all in Ikechu. And what's the Ikechu? And what they kill. And those representatives of government, and what they kill you, and it was in the Constitution. Even though before George will sentence you to jail, organized in various constitutional sections. Everyone will derive his powers or her powers to jail you as his lordship. And then they come again. The two cases will go pretty or one night in a teaching. Go put on in the no. And will put no mamma the possible. I carry. You know that man, he only all the opinion in the phone will alter. How many world religious group or sect were the foundation in Nigeria? Many of them are from the founding fathers are not from Nigeria. Is it the Krishnas, the cross bearers, the Gremesses, the Ekanka, the Ekis people, and rest of them? All of them, to mention many of them, I can't just start mentioning all of them. There are many. Those are religious sets and altars all over the world. And their world founding fathers are not Nigerians. To show you, even before Ndocha Biadabai, how you go many altars in their own place. And can they do the God? So every human being will be the altar or they are attached to. So when they came out, you say, don't mind their roots. Don't mind their roots. No, so America and spirituality. No, you go that just things that just they be just like that. Who told you? It can never be more spiritual than even the whites. They understand all this. They are the ones that even practice more the occultic practices even more than you. Even some of these Asians are vegetarians. You know, what were they practicing? So all you are saying now only Korean and not to your root and don't have advice now how they move here. What you don't know is only a mystery to you and not what. Don't practice spiritualism even to the higher level. Now, to the level the world every generation passes spirituality. You go now, we go spiritual for the fact. No one will every gem or this can doors or not. Let me give you an example.
Some of these world-renowned scientists in Africa, some of them, most of them has altar where they receive their vision and knowledge. Where they receive their vision and knowledge. That is what we know. Without receiving vision and knowledge, let me give you an example. Before anything in Africa, is a science. Like telephone, this telephone we are seeing now was once someone's concept. All managed were put into action or we're gonna miss. So every concept in Africa will time always mirage. Every concept has a time that concept is a mirage. Or it's also someone's vision. Telephone, the Android we are using today is someone's vision. And that vision was driven by inspiration. It was an altar. It was spirit inspired the person. It was getting only a free thinker. A free thinker will keep build your way altar by simple connecting with the power of the sun facing the east. Some of these free thinkers will go to a place, a garden, isolated place on a mountain, whatever or face east. Now think about some unimaginable things they were mystery to you. You know the power to assimilate power. That is altar. That time how we will go when the face here is that is an altar. Even facing the east alone is an altar. So what any world religion that we can be talking about without altar? Never any world religion. Let all the world religion in here they go here and what altar. Some people will be telling you that leave and they go come back to root. Now what if I am active? I can tell you in the next 20 years because some of our ancestors are reincarnating massively. Let me tell what will shock you. There is this man I call Saint Augustine. Saint Augustine of Hippo. Saint Augustine of Hippo is from Algeria, Aziz. That time Algeria was a Christian nation. Yes. That time Algeria was a Muslim nation. But today, Algeria is dominant is Muslim nation. So there will still be a time when our people will turn back to our root. People will be saying there was a time Nigeria was a Christian nation. So I want to check. I can tell you, even Turkey, even the Athens, the Greece, some of these things are once a hardcore of Christian beliefs. But today, things have fallen apart. So I want to see all the shocking. In my heart is shocking. All that shocking, but these youths, the moving mothers and fathers I'm seeing now, in the next 20, 30 years, when they will be the parents of the house, those church members must have gone. Those mama and now, those nights will no longer be there. This coming generation will take over. The way the Christians took over our Igbo spirituality, because they started by schooling for school. So all each and all time will come again the youths and now for now we take over. If you don't know them, I remember one of my friends where the welfare was like even crying that you look at that for the youths. On that lament, that's it, that they won't take a member. Because now when these old women and men are not look at, they know the young parents so seeing vision ahead is that none the man and the awakening our ancestors are connecting with great wisdom. Some of the questions I do now, I do them and now I just question some of these Christian leaders ain't want any solution, they want any answer to give. I mean, first question and then answer. They do badanya and they are very clear beyond any reasonable doubt, logic.
So what am I saying? So go on away in to your ancestral roots. And I make it as if no one was in those on to their roots. World over. Every people nature back to their roots. And the man, even from day one, no chama, no Darokanya, mana, no one will root her. Come and have their well on the antibuy, where you in the buy. That's if my long one is sent people are colonized, I colonize India, colonize China. Mananda needed this will have before Habia, the buy him out. Oh, yeah, but I need you over Dana Umuchu. Elegant. Over Dana Umuchu, the ballot, before Dochadia, to show that I have a good chuku. No, what I chuku and so on. So, Abraham would tell I am much elegant. About one colonial masters, the Motalo development. Because no Abraham colonized Egypt. Civilization started in Africa. Abraham colonized Ethiopia, Addis Ababa. You can go and verify. None of these European nations colonized Addis Ababa as in Ethiopia. Ethiopia is marvelous in doing that. So, for no one has a credit to Ndana. No, I wouldn't even have a lie. You let them have a low number to mineral resources. Every in the harrow train track and the road where mineral resources, had you another. Then, agitation career, Habute religion, high there under education. Ebade came with a case, I go case here. Accusero Basado Bibera hat or game Marmakia. Obera, I say, I'm all and tinker. Get to Wadi and call the same man. Manama Hammer. They respond with wisdom, weapon, with eyes. At America, can now, Mahana good and food. If you miss I do so good morning. Manha, what I am I to Wadi and cause. Here, the Maya Kai Wumu, Kai is off our right, Garema. Then they brought their own system of altar to replace, to superimpose our system of altar. My brother, my sister, go back to your ancestral altar. Reactivate it. Let me tell you what you don't know. They came and demonized your ancestral altar. One ancestral altar, the demon. Equal, but they are celebrating theirs. Everyone real front and back. Everybody will get I can tell you, Nandin Nanaiha. Ndin Nanai, I'm gonna know him around near Malungibo. Ndin Nanai, he won't be ha Golofo. Who told you Imegidabu Hana never. I remember when my father was alive. My father was Roger, more on there, or she no one way over there only here. Now I go for the Homa Mary, and true, one on one my father over and only my father. Yeah, you baby room. Then Nana, they were told you now gone or Maka game is no. Here in the Hagon or folk called them Ma. Hagon of a Gaba Jelke. Hagon of Ifa Quapuni here when we have Quapuni here when one Ogorogondo. The Madame Doca, Gema. I have got off Ogorogondo, now we seek Ubangosi. So Wabongosi, Ogorogondo, now we seek Bongosi. Then they are cargo. So when I say London Nanda Hamilton Canam because of an hard Rubin Beach on Hardana, which an altar. Therefore, you neglect Yaha, but what St. Antonio of Padua, St. Francis of Assisi, and the rest of them. Some St. Paul of Tarsus. You want that in the happen thing to you more than good. Pagoing, Pari, one of that. How about let's celebrate their ancestors? So yet not take one. You don't recognize your roots. You don't recognize your activate that your personal altar. You get personal altar. Abrona, you will keep your personal altar. Connect here to the power of the sun, which is an altar too. Everyone you know, when time you get face east, Awarange. It's not the environment is not conducive. It will connect to the power of the east, which is an altar. Everyone you know, whether morning, afternoon, at night. I want to be able to in the night, in the midnight, and face the east. Everyone you know, why you get the east? Now east where I will say actually tell you. Yes, it will keep face by east. Whether my own one acha, my own another acha. Go say again. The east remain the east.
onye kpatara ụmụnne anyị ndị na-eti isi na agwara m ụnụ na ọ na East ka ha na-efesi and ha na-ekpe ekpere nke a na-akpọ early morning nke ha na-ekpe between 5 to 6. Yes, anwụ adị acha nke ahụ mgbe ha na-ekpe ha ngwa ndị ha na-ekpekwa na mgbede between 6 to 8 depending on the group knows them able. And we're Sunnis, we're Shiite, and rest of them. Then, but I hear them about what I'm going to able to face East. So you look at that East, you depend the East, whether man one attack, man one attack. So you go to schools. It's not only you want a personal altar. You will kill the ball, you know. You know, you want to chip that you find. You know, you know, face here is 5, 10, 15 minutes to connect to a spiritual altar. Nobody was the other physical altars. People who more be any teacher, any altar. However, there are central ones. Man, equals the altar they speak for you. More the people they give altar. Nobody can belong to any other altars. Like in the temple, to the children of the temple is an altar. The first of the temple is an altar. So nobody can give altar. Maybe more from Bamba and rest of them. This is an altar. But here I take one again, the altar that speaks for you. You know why? Only you want altar that speaks for you. You have that you know the chief commander of your spiritual altar remains your chief, your guide ranger. Then as you are growing, there were other entities. As you are growing in rank in spiritual development. They can see where no able, let's say army, they join an army. You were able a lieutenant, 1 star, Legion NDA, 1 star. We about a second lieutenant, more captain, 3 star, more major. You will go bodyguard. We are about from major to lieutenant colonel. You will go more bodyguard. We will colonel, you will go more bodyguard. We was a 3-star general, a brigadier general. You will go more bodyguard. As in Abago, it was a ranking, he said. My ranking now, my more bodyguard. They got a guy, or in Agota. It was according to him more. More in the develop spiritual, more naturally your team, naturally your forces for our protection because now you will go Gabasi. You are control your Bogota, the 2 according and more. And the more in Bogota, more in Abu field marshal, I feel. And where Bogota more details. So it was according. And the monopoly that go on working with one of more, you know the altar that speak for you. A man of more, I don't know more than 10 scan walking in lock and when the women. Madame years will buy more. Look at what is your one is going to dress a joy or may and your child, I see over 1 year. Magano of man. Now, Battalion of Korea, Magoro quickly have here. This is your way, we are going to be able to upload that. It is a high job. You will give what I hear you on the lawyer, the case. You will give the hour who did what I do by 40 easy. Way in Agota, Maki off for the school week. They can make Makia. In a eager bomb of Funa, he activated their spiritual forces. Where a strong altar that speaks for you. Makani, one strong altar that speaks for you. You will not just die like you fake. You will not die just like you fake. Makana will not example, what the mother said a man on a COVID more on a man on a one witch's altar. When I took you put the nice yagi come manipulate yagi. For the fact that you have altar that speaks for you, you have to do altar versus altar. Altar versus altar. Then if you know, nobody for them making it free. Makana, obviously, altar versus altar now go and free. You know, the politicians, and I can also know God is able to go for an aga. You only will have can they be my channels. Always a very maptano, have one book on our free, not be. Manobo no what they'll go, you know, or no baka, no way politician, man, no convoy, and what ya? What are you? Then not check one again with that. You know, the body have physical combat, which. It was a in a full name, they men more.
enwere ike asị n'obodo na-etogharị adịghị aga aga ofu general ma ofu politician eburu entourage ma gaa dị obodo na maka na o kwadosiri ike nwere ụdị nkwado ọ kwadoro ammunition wise o jee na mana gị nwa kwadoro ije ebe aka akpara gị etu a ka ọ dị na mgbe exactly etu a ọ dị na mgbe so ọ bụrụ na naanị ehipụtara isi gị na onwe ya nọ na village na-akụ ndị mmadụ nsị na-akụ ndị mmadụ ihe ọbụla na-enye ndị mmadụ ewu ule ọ maka gị nwa akwadoro akwado maka na ekwuru ka nwoke si akwa ọ bụrụ nke a na-emere ewu ule ọ bụrụ nke a na-akụrụ ọgwụ ọ bụrụ nke karị maka na ihe mmadụ anya amaghị maka na ịkwadosiri ike iji bulletproof nke mmụọ ka na-ekwu maka ya maka na ọ nwere ụmụ mmụọ na-etiri gị nkwa mana ọ bụrụ na onye ọsụ na ịmara ndị Igbo na-atụ isi na nnụnụ ekwesịrị ike adịghị eji ọgụ ọtụtụ maka na enwere isi na-egbu ogiri gbuo ogiri ụdadị mana isi adịghị ebe ogiri gbuo ogiri ga njuo ya olu so ya na-achọ ịkụwarụ anyị nọ n'agha onye egwuregwu si na anyị nọ n'agha n'ụwa si na onwe onye tabiri omechie maka na onwe onye alaikụrụ ya face na-ege ntị onwe onye alaikụrụ ya face ka mgbakwara na fọm nchịkọta ọ nwere onye akọrọ ya akụkọ ya si na Jizọs na ọ na-agagharị na-eme mma ọkwa eziokwu according to that Bible New Testament story mana ha si na akpọtara n'ihu Pilate wee jụọ ụmụnne ya ndị akwụkwọ ndị a sịrị na n'oji azụ na bred wee feed ya over 5,000 a sị over 5,000 excluding children and the women ihe ọ pụtara ma ndị ma na children and women ga-aka na nọmba nọọsụ ụmụ nwoke ga-agụrụ pụta 5,000 ihe amara crowd ụmụ nwoke dị 5,000 aka tell you na children na ụmụaka ụmụ nwaanyị akarị mana ndị anyị na-enwe ndị bicharụ ihe niile na ficha clean mouth the same people na aka ya ọrụ jụrụ si ya kere onye agha hapụrụ ụlọ ọnwa ndị ụlọ nwoke a na-efiri ụlọ bụ eze ụlọ ka onye ekperima bụ Barnabas ha wee sị ndị a wee wee obi wee sị hapụrụ ha Barnabas onye ekperima si igbo nwanne ha nwoke ha kwụrụ ọ na-agagharị na-eme mma na-efide ha o nwere ihe ịghọta ihe m na-achọ ịkụwara gị ọ bụrụzi ego nwa na onwe gị nọ n'ụwa ana m achọ ịgwa ụlọ mmadụ niile ahụ ama afụnata gị n'anya o nwere ndị alaikụrụ ndụ ede o nwere ndị alaikụrụ progres ị na-enwe o nwere ndị bụ kpọrọ ha asị maka ihe ọgụ ọ bụrụkwa nwa ife iwe ka a na-arịa ọgụ ọ bụrụkwa nwa okeke agba oke na ọnwụ ya butesiri ike ọ laikịrị ịnụ ya ọ bụrụ na imejọrọ ịtara tabiri omechi ya mana ekwuru onwe n'ebe nne gị ma ọ bụ nna gị nọ ọ na-agba gị ụgwọ so esikwana na onwe onye tabiri omechi ya emejọrọ uwe Jizọs ma alụghị atụ onye anyị kwuru na ọ tabiri omechi ndị mmadụ mana ụmụnne ya esisi ka o gbuo ya kama ọ ya anwụ si ha kpa ekperima ka ọ na-ezughị oyi o nwere ihe ịghọta as long as ị nọ n'ụwa everybody will not like you and o nwere ndị nwere ike ịgote any length ịfụ na anyị mere gị ihe niile o nwere ike imejọrọ ya mana na olega anya fụ na ọ dị ka ya sị na ị ga-agba aṅụrị wee nye ezinụlọ gị ọ na-ekpo eko ose onye agbatara na ịma agba akịrị si na onwe onye tabiri omeji ya ịghọtara ya ọ bụrụ na ịgba nkịtị ndị mmadụ agwọ ụka abacha bido tata chụba aja medowe ọlta ị ga-enwerịrị ya personal altar site n'ịlụ ịchụ aja na ịlụ ọrụ dịrị kwesịrị ịda alụ na-akọ na-eti onwe otu ụmụ mmụọ ịgachi na n'ụwa dị ọcha na onwere nnọọ nọọsụ na onwere onye imejọ jos na-agagharị ị na-agagharị jos like that mara iwe ogige mara iwu jos na-enwe onye nọkọta anụ jiri fon gị na-agagharị n'ọkụ iwe ka by 9 o'clock and ya nobody ị na-agagharị n'ọkụ iwe ka by 9 o'clock iji ụkwụ and ya nobody ịpụtara ebe ọ ga-etija gị were ịghọta mana ọ nwere onye nwere ike ịgagharị n'ọkụ iwe ka by 9 o'clock ụmụazị apụtago ha ọgụnwa etuje ya afasị ya ha ha achara ya n'ụzọ gaa ịghọtara o nwere ihe ịghọta so mana ihe m na-achọ ịkọwara gị bụ ị ga-akwụ ka nwoke si akwụ ị ga-akwụ ka nwoke si akwụ ịgbachi na nkịtị maka na ọ gbara nkịtị kwere ekwe ịgbachi na nkịtị ma onwe nke ire ga ịdị vulnerable to every attack so maka na ọ bụrụ na ịkwudo onwe gị nwe ọta na space for you ndị ilo gị anwa ndị a na-echere gị acha eji na-achọ ka eyie gị egwu ka ị gbaa ọsọ enwere ihe anyị emewe akwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbalị gị afa 013 0813
08138243871 08138243871 maọbụ 08057837672 08057837672 ọ bụrụ na ị na-esonye n'eziokwu TV maọbụ na YouTube ị na-anya na screen ị ga-afụ nọmba ya send a message na WhatsApp. Yes. Nke bụ ihe kwesịrị ịma. Anyị na-agọzi ọfọ n'isi ndị enyi anyị niile, ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị na-esonyere anyị na administration, ndị na-eshare our messages, na-invite friends ka anụ from the horse's mouth. A sị m na ọmaka ya emere ọnụ, a sị m na ụlọ ama nwụchu na ụlọ ama efuchu, a sị m na ihe karịrị ụlọ ama adapasị ụlọ, a sị m na ụlọ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Ana m aga ọfọ n'isi ndị friends of the temple na ndị children of the temple ya na ndị niile sonyere anyị na-ajụ ọnwa Febụwarị a. A sị m ihe ori eri bịa ihe eri na-abịakwana, a sị m ihe ọgba dị n'elu ya bịara ụlọ na ọdịnala ya pụrụ ụlọ ome ụwa were anya ha wee fụ. A sị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ okwu ama apụ ụlọ ama, ọ bụgoro ụlọ ama na unu ga-ejecha na maka na ọkọ akpacha na ajọ ọfịa ma na-abụ onye nwe ya. A sị m onye fụrụ ụlọ tụrụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụlọ. A sị m na nwa onye ahụ ọzọ ya nwụ. A sị m onye sị na ụlọ ya adị mma na onye ahụ adị mma, mana onye sị na ụlọ ama adị mma na onye ahụ ama nata mma n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ike na-eche na aka ya bịa. Ya gazie ka ọ dịgo echi niile n'oge awa nke eziokwu. Onye nụ ya kọrọ nwanne ya. A sịrị m na ọ bụrụ na ọgwụ ego ọjọọ dị wee chụ aja na-emecha na ọya ekwu ome. Udo dịrị unu.